na ya. Gị na-achọzikọ na nwa anya mpi. Nzaga onye abajụrụ. Ndị a na-agwa ụkwa bụ ndị dị ka gị na-enweghị ọgụ na nsọpụrụ n'ebe omenala nọ. Onye nche. Echi ọkọm omenala na-aba anyị egwu. Kemgbe ikpeazụ ị na-arụ ụlọ. Ma mụọ na ahụ. Eji m omenala na-aba anyị wee kpọrọ ihe. Ezigbo okwu dị otu a ga-eme ka ndị mmadụ nwee mmasị n'ebe omenala ha nọ. Ọ na-adịkwanụ mma ka mmadụ na-anọ ụlọ n'oge mmemme na omenala dị iche iche. Ọ ga-adịkwanụ mma na eme ego onye isi na-elekọta ihe gbasara omenala na ngagharị ka nlegharị anya. Douglas, na-alụ ụlọ. Nke a bụkwa nke ọhụrụ. Nke a bụ oge mbụ iji ọnwa anabata m. Ịma na mmadụ a na-aghọtacha gị. Gị na mmadụ ada aghọtacha m? Eweliwe na ọ pụtara otu a mana were ya na ọ dapụrụ m n'ọnụ. Mana ihe m na-ekwu eziokwu dị na ya. Nke ọ bụla. Ngwazinụ m gbaa m ụkwụ n'eze. Gịnị mere eji achaka otu a? Ndị be anyị kpọrọ m n'ekwentị taa. Ọ gwụchago? Ọ bụ ihe na-enye gị obi ụtọ. Chelụ ka m gwacha gị nụ. Ịma o nwere mmemme a na-adị eme na be anyị n'obodo afọ ọbụla. Ọ ya ka ndị be anyị kpọrọ m taa wee sị m na ọ ga-amasị ha ka m bịa na m gbaa mbọ fụ na m bịa. Nnukwu mmanya kpọkwu m lee nnukwu mmanya wee sị m na m ga-abịa lelelelelele na ọ chọrọ ịfụ m anya. Doris, agwala m na ị chọrọ ịga obodo unu. Onye ka m na-agwa gị kịta na m na-akwado ịga na achọrọ m ịga. Anabata m ya. Doris, anabata m nke ahụ. Enugu, ọ bụghị iwu na ị ga-eji ya bụ mmemme ahụ. Ọ gịnị? Ka m just na-ekwu mmemme. Nwanna, ka eje. Nke idosizi ihu ka onwe nwaanyị ọzọ tụọ ime. Mana nọ njirimara gị dị ihe a, ọ bụrụ mma. Aka ọrụ gị bụ nnọọ ị na-agba n'iro. Ka nwoke mmechipụ ọnụ. Ịma na-abụzi m onye agbanwe. Douglas, biko hapụ m aka. Ọ bụrụ otu ọ dị gị ka ọ dị m. Biko. Ọ dị gị ka oke azụmahịa ọ na-agbago na-agbada. Douglas, ị na-eche ka mmadụ. Kerezi ka si eji uche. Ọ bụ onye ọbụla mana na ụdị si ebi ndụ, ị na-ebi ndụ nnọọ ka ndị na-agbakọ ego mbọ nwa niile. Doris chọrọ ịnọ ụlọ. Ka ekosibuzi nsogbu. Ọkwa gị na-ekwu otu o si wee dị mba mmadụ niile unu nọ. Kịta Doris chọzi ịnụ unu, chọrọ igbochi. Ekwere m. Simon ekwere m, aga m analili ụlọ. Doris, ị kwesịrị ịkwanyere mkpebi m ugwu. Ị kwesịrị ịkwanyere m ugwu. Ọ gịnị? Ọ bụrụ iwu na ị ga-aga obodo unu. Ọkwa iwu. Simon ọkwa iwu na m ga-analili maka na chọrọ m ịdị ka gị ndị na-ajụ ụjọ ịna ụlọ. Ọ bụ maka mụ ọ na-amasị m ọfụma ịna ụlọ. Solukwo na achọ m mmụọ nwa ka ụmụ m na-anụ ụlọ ka ha malụ be nna ha ka ha malụ omenala ka ha malụ asụsụ Igbo asụ. Achọ m ịna ụlọ. Kedụkwanụ maka anyị zigara ha ego? Ị kwesịghị inye onwe gị nsogbu ijewe njem a. Ịchọkwa izigara ha ego ndo nna mana isiokwu kịta abụrụ maka iziga ego. Ihe anyị na-ekwu maka ya kịta nwa bụ na ndị be anyị chọrọ ka nnata maka mmemme anụnwa. Sokwu na mma nnukwu m sị na ọ chọrọ ịfụ m anya mma nnupụli ya isi nụ. Mma nnupụli ya isi. Nye amụ a na-aga n'abalị abụọ. Agwachagokwa nge. Victoria, kedu ụdị ihe si banye gị na-emezi ya? Okwute gị n'isi. Dogito m, nye m nkeji 5. Nekwa ihe fọrọ akwụkwọ nne mbe ya ntinye nye ego.
ofu ya ka ikwu nkeji iri abụọ gara aga. Dogito m jiri ya nwayọ ịmara na nni na-atọ ụtọ na-egbu oge ihe. Nya mgbe m tụbọsịrị ka ozu nwere iwe nni nwa. Gịnị na-egbu gị? Gịnị na-egbu gị? Ime ga-eme je ka gị na enyi gị nwoke kpaba nkata Simon jekwuru ya. Simon anọdụ n'ọnọdụ ịkpa nkata kịta kemgbe nwunye ya mgbe njem a nwa m ihe na-eme ya. Eziokwu. Maka njem aka ome. Kedu gbasa gị na Simon? Ọ gị si na onwecha akara ụdị ya, nsị ka njem anụ ka ome. Ịma na Doris anọrọ ya. Nke a bụrụ nsogbu gị. Ihe kwesịrị na-eche ya bụ kịta ka mụ na gị ga-esi na-ebi. Douglas! Kedu mgbe ọ bụ na ọsọsọ onwe gị ka ịma? So onwe gị? O nwere onye ọzọ? Enyi gị nwoke ta agbasazi gị? Enyi gị nwoke ọ gbasazi gị? M na-emesapụ aka n'ihe niile. Mana abịa ebe mgbomgbom nọ, mba. O nwere gbasa gị na Simon. Nye Simon efe. Dogito mụ! Ịma m ahụka gị n'anya. Mgbe m na-edekwu ka m na-arapụ gị, nwere ihe mere ka m rapụ gị ọmụ na gị. Kịọtago? Ọmụ na gị. Kemgbe ọsọ ibidozi Chelsea maka m. Onye gwa gị na nneche maka gị? Ana m ajụ maka na agụrụ na-agụ m. Enweghị onye na-eleta m anya n'ụlọ a. Ọ bụghị ma ụzọ esi aga n'usekwu ka ị na-akụzi ogologo akụkọ. Dogi nneche ma Victoria nwere ike inyere m aka kwado m nne otu. Gbomgbom! Ọ dị ka isi adị oge mma. Eji m n'aka n'ịma na gbomgbom nwunye m. Ya nwere inyere m aka kwado nne otu o meziri ya nwunye m. Ọ gịnị? Douglas, ejisizi na nwunye gị aka ike gbasapụtụ n'aka. Nwoke m mechipụ ọnụ! Gịnị ka na-emezi ka ọ m wee ekwensu? Ọ bụ na m ejide nwunye m aka ọ gị ka m mejide. Ị nwekwana nwunye nke gị. Ị kwesịrị ime otu ị ga-esi wee nọ n'ọnọdụ a ruo mgbe ọ bata. Batawa. Simon. Kekwan. Ọ dị mma Victoria. Kemgbe ị batara ọrụ nnọọ ịnọdụ n'ime ụlọ. Ọnọdụ aka m fụkwara onwe m. Anya Doris na-eme gị. Anya na-eme m karịa ka isi chee ya. Ma nsogbu ya ihe niile. Enwe onye na-eme nsogbu dị ka nwunye m. Ị ga-ejiri ya nwayọọ, nwa obere oge ọ ga-amalụ gị alụ. Ana m echezi ụbọchị ọ ga-abata. Ihe ara m ahụ karịa ka isi chee ya. Onye akwanụ, Douglas, ọ batago ọrụ? Ọ batabe. Ime ga-eme. Emepụta ka lie nri abalị. Ana m abịa. Daalụ. Dọkịta, ị natago? Nnọọ. Achọrọ m gị n'ime ụlọ anyị, chọọ gị n'usekwu, mana ị nọghị ya. Kedu ebe isi apụtazi? Ọkwa n'ime ụlọ saị ka m si apụta. Gị na-emezi ebe a? Eche m ikpu ya ka ọ bịa lie nri abalị. Ọ wee bụ n'ime ụnya gị na-agwa ya ka o rie nri abalị. Ị mara ka ị ga-esi eti mkpu afịa ma ọ kpọọ ya n'ekwentị. Douglas, kedu ihe ị na-achọ ikwu? Kedu ihe ị na-akọwa? Achọrọ m ịghọta gị. Akparịkwana m. Kedu ihe ị na-eche dị? Victoria! Victoria, na-achọ ọsọ ebe a! Victoria! Ị kwesịrị ịkwanyere onwe gị ugwu ma anyị bụ nwaanyị anụrụ anụ. Onweghị ihe mee gosi na m abụrụ nwaanyị anụrụ anụ. Ka ị ga-eji gbakwu Simon n'ime ụlọ ebe sọsị anọ.
Onwere ihe o mere. Asị m ebe Doris na nọ ka ndị nọ dekulu ya. Ọ chọrọ ịga nọdere ya, o je kiri onyonyo, ọ ga-ebu Doris. Onwe mesi ga na-eme ka Doris. Gee ntị, achọrọ m ka inye Simon ohere. Ọ kachasị kịta sọsị ya nọ. Achọghị m akụkọ. Usam. Kamu tadi. Hey! Eje bikon. Hey! Ije Ọ chọrọ ịchagbu mmadụ. Ekene dịrị Chukwu n'ịbatago. Ọ nọ na-emezi nnọọ ka ị gaghị abatazi. Ị na-achọ ikwu na nkọrọ gị n'anya. Ka m hapụ nganga m ma kweta na kamgbe ka m na-atụ anya gị. Ọ fọdụrụ obere ihe. Akpọtala m gị n'ekwentị. Sị gị na m na-abịakwute gị ebe ahụ. Mba, ọkụkọ nwa na-ebịa họ. Ị ma na ọ maka ya mere nnukwu mma iji wee nye m ihe ka nye gị, ihe onyinye ka nye gị. Hey! Ezigbo nnukwu mma m. Enwe m ntụkwasị obi n'ebe ọ nọ. Ngwa biko nyewe m ya tupu gasị nọ nke gị. Nyewe m. Egwu kere fọdụ. Nekwu ya. Gịnị bụ ihe a? Ihe nnukwu mma anyị si na nye gị. Ọ maka mgbochi, ịma gị igbochi anya ndị ajọ mmadụ ka nkụ. Ọ sị na gị weli ya na-akpagharị ugboro onye nwere ikekwa nkeji 10 maọbụ nkeji 30 n'ụbọchị. Ịmago mana gị gbaa mbọ fụ na iji akpagharị kwa ụbọchị. Ị na-ekwuzi okwu? Onye na-afịa? Ihe a bụ n'aka ọrụ Doris. Ọ na-agọzi m? Fọjụ aka m na-ajụ onwe m kemgbe o ji bata n'abalị. Ọ sị na ihe nchekwa. Enwere nchekwa dị n'ihe a. Ihe a bụ ịgọ mmụọ. Biko, si ya na nha dị eme ụdị ha baghị. Ọ chọrọ ime ya bụrụ ya jee n'ime ụlọ ụmụ. Douglas. Ọ ka mma na ịgwara okwu. Maka ihe a na-atọ m ọchị. Kedu ka ebe anyị si dị ka ebe a na-agụ mmụọ? Jụọ Doris. Kemgbe Doris ji obodo ha wenata, ọ na-emezi ka onye na-agụ mmụọ. Doris na-agọzi mmụọ. Ịmakwa na Doris ji akwa mmemme, mpi efi na ego ayọrọ wee dozichie okpokoro dị na mbara ime anyị. Bi na-egwuri egwu. Mmụọ chekwa n'egwu mgbe m fụrụ ya. Ihe nke a dịkwa egwu. Biko, achọrọ m ka inye Doris ohere. Maka na ụdị agwa Doris na-agbazi kịta mụ aghọta ahụ. Doris, gịnị bụ ihe anyị ji tinye m nne? Ọkwa n'eziokwu echezọ m ịgwa gị efere a ka anyị ga-ejizi wee na-eri nri ruo mgbe abalị 7 gara. Ijikwa onwe gị? Doris, aga m anabata ihe a. Ọ gịnị? Ị meziri ọ dịka ebe m na-akwado iri nri eji chụọ aja. Ọ dịka ụlọ anyị gara mebichara ihe karịa ka o si dozie ihe. Ọkwa na-eji gbochi ndị ajọ mmadụ. Biko, ekwuzina nke ahụ. Biko, ihe a ga-akwụsị. Ka ihe na-emeziri ka ma na-agwọ ọgwụ abụ m dibịa. Onye ọ bụzi m dibịa ka ịbụ. Ịfụrụ ya? Nna, ihe a bụkwanụ naanị abalị 7. Naanị abalị 7 ka anyị ga-eji wee jide efere arị nne. Ọkwa na igbochi ndị ajọ mmadụ. Ọ gwụcha. Imalizi nne.
Bombo. Ka eme. Ike Doris agwụgo m n'ụna. Ka o mekwe kita. Imana aba m ka ndị siri gị nri abalị n'usekwu. Imana ya ka m fụcha ma ite aja ngwongwo na ngwongwo ọ kasịrị ebe niile. Chimo. Nekwa anya, mma mbikwa n'ụlọ mbiri n'ụjọ. Ị na-anya oge erugo mgbe ị ga-ekwu okwu. Ka ị chọkwa nka ngwa ya. Onye mma m ga-ekwu. Ịma na Doris abụla nwunye m. Ụlọ ka m ga-esi na-ekwu okwu n'ime. Eziokwu. Nekwa anya ka ngwa gị. Ọ bụ na ikwuru okwu ị kwesịrị ikwu. Mburu akpa m na. Olugo otu a. Orugo otu ahụ. Douglas, ọchị adịrọ gị n'ihu, enwere nsogbu? Mụ na gị ma na nsogbu dị. Onye ọbụla nọ n'ụlọ nọ n'ọgba aghara maka ihe ọgụ mmụọ Doris na-eme. Biko, ewe n'iwe o. Mgbaghara Doris. Nke a gafego nke mgbaghara. Ị ma na Victoria dozie m aka na ntị si na ọ bụ na Doris agbanwere oge ebu akpa wee shi na apụ. Ọ bụrụ ọzọ ihe egwuregwu. Ka m gwazi gị nke tọbịa ti. Ọ bụrụ na Doris agbanwere, mma achụpụ gị na Doris n'ụlọ unu esi n'ụlọ apụọ. Ịchọkwa ọkpọ, anyị akọ ya. Doris, nsogbu ibutegoro n'ụlọ a kemgbe iji wata njem ga ezugo. Nna anyị kwesịrị ịghọta na ihe a bụ ụzọ mgbochi ga-enyere onye ọbụla aka nụ. Anyị anọrụgo n'ụlọ a ọtụtụ afọ enwebeghị ihe merenụ. Ya bụ na ihe ị na-eme eri enweghị isi. Simon, biko hapụ m nnọọ. Ọ fọrọ abalị ole na ole ka m mezuo ihe a sị m mee. Biko. Onye ga-enyekwana gị ohere ime nke ahụ? Ọnwụnwa. Mba, ọ gwefuru ihe ị na-eme eri. Ị ga-akwụsị ya kịta. Ma ọ bụ ya, ị gaghachi n'obodo unu. Nna ọ gị na-ekwuzi otu a ka egwu ka ị na-egwuzi. Enyi onye na-egwu egwu. Doris, ị ga-ahọrọ ofu n'ime ihe ndị a. Kwụsị ihe a kịta ma ị gaghachi n'obodo unu. Họrọ ofu. Nsogbu adịrị eghe ma akwụsị ya. Mana ọ dịkwanụ mma ka ịma ọnụ maka ịfụnanya ka m ji achọ igbochi gị maka ndị ajọ mmadụ ehi ka nsa ndị ajọ mmadụ ka nkụ. Doris, achọghị m ịma ihe m chọrọ bụ ka ị kpọrọ ihe ndị a bupụ n'ụlọ m kịta. Nsogbu adịrọ, anya m ewepụ ya. Eji m n'aka n'ọsọsọ ihe ndị a ka e nyere gị na-abata. Na-enwezi ihe ọzọ ka nka iji bata. Ihe ndị ọzọ dịka gịnị? Dịka amụsụ. Buru ihe akwa ebe a. Paco,